ụmụ Igbo bi na mba ụwa dị iche iche, ekele m unu. Ọ ga-adịrị unu na mma. Aha m bụ Maazị Chimezie Okorochukwu. A sị na aha maọbụ ezukọ ka aha ata mgbọrọgwụ ọwa ajọ ọhịa. Ezukọkwa ka aha eri udele atọtuo ngịga. Mmiri ruo ebe ọ na-adọrọ ya adọrọ. Enweghị ihe anya mmadụ Chukwu kere n'ụwa ga-eme ya hụ ọ hapụ ịgba mmiri ya agbawa ọbara. Mana enwere ihe anya ga-ahụ ọ bụrụ na o kpughị isi ọka nka ụsụ, maka onye hụchuo ya kachuo. Asụsụ na omenala Igbo ataala ntu. Nwanne m, ọ bụ na ị maghị ebe ụmụ Igbo amụrụ n'obi bụ nwa afọ ji were asụsụ na omenala Igbo fonye na-akpa azụ na-erizi okwu bekee ka ji ọcha. Iji maa atụ, nzukọ dị iche iche nke ụmụ Igbo oyi mere n'obodo dị iche iche n'ụwa jizi asụsụ bekee eme ọnụ, ma were oche azụ nye asụsụ Igbo ka o wee nọrọ. Oche ndị Igbo bunyeziri asụsụ na omenala Igbo abụghị oche ndabere ma ọ bụ oche ga-eme ịnọrọ ọdụ ya daa nwa jụụ, akọ na uche gị zuo oke, ma kwụrụ chịm ma kwụrụkwa ọtọ ka ukwu nkwụ. Mba, ọ bụ oche nke na-enweghị ndabere ma ọ bụ oche nsuku nke eji esi nri n'ite mgbe ochie. Aga m ejisi ike gbaa aha anụ a m jiri maka ihi ya buru egbe wee baa ọhịa ka nkelu ghara ịgbagburu onwe ya n'ọsọ, maka ihi na nwa dibịa nọrọ ebe ọ nọ agụ egwu aja, ọkụkọ o ji agba afa nwụnarị ya ọwajụ ihe. Kedu ihe m na-ekwu? Ihe m na-ekwu bụ gị nwa na-ege ntị bụ onye Igbo, iwere ego asụsụ na omenala Igbo tụnye n'ọhịa ma were eziokwu bekee eme odogwu. Ọ dị ugbu a ụfọdụ ụmụnne anyị ndị nọ n'ala Igbo ma ọ bụ ndị nọ na mba ụwa dị iche iche agbanweela aha nna ha na aha nna nna ha ma mekwa ka ọ daa ụda dịka nke ndị ọcha. Ndị ejiri Chukwuma were mara aha nna ha ka nọzi ugbu a aza Chuck nke nwa bekee. Ndị a na-akpọ Okereke sizie na Okereke na-azazi Kennison. Hello Kennison. Ndị ejiri nna ha na-aza Dike ka na ugbu a azazi Dike. Hello, I'm Mr. Dike. Mr. Dike na-aza, ọ bụ ihe nna nna gị zara were mụọ gị. Ije na nzukọ ndị Igbo nwere agba n'ụwa ọkachasị na mba ofesi dịka World Igbo Congress maọbụ WIC n'aha mkpirisi, ịhụ ka ndị ọchịchị ndị Igbo ji okwu bekee aka ọkpọ. Ikulitezie dịka nwa afọ na nwa amadi ka ịsụ Igbo ebidola enweghị anya ka a ga-asị ị maghị ka esi ede na ka esi agụ ya bụ asụsụ bekee. Kedu ihe ị mere iji eji asụsụ bekee ma odogwu? Ọ bụ asụsụ nna gị? Ọwa asụsụ eji agara ụzọ, na asụsụ eji arụ ọrụ, na asụsụ eji were na-akpakọrịta nkata ka ihe daba ma ọ bụrụ na gị na onye na-anaghị anụ olu gị nọkọ. Mana anaghị akpọkwara okenye ụtara akpụrụ. Ihe na-egbu nwa ọkụkọ abụkwaghị nke o jiri aka ya were tụta rie, kama na ọ bụ nke enyere ya. O wee bụrụzie okwu bekee nke ndị bekee nyere anyị emeela ka asụsụ anyị danye n'ọhịa. Ịpụtazie ebe ndị Igbo nọkọrọ, onye nke sụkata ọsị ka ọ sụkarịa nwa bekee nke ijiri bụrụzie, mana enwere ihe ichefuru. Ụsụ abụghị anụ elu nke o ji abụ anụ ala. Nwa okorobịa
jere njepụ n'obodo nwoke na-akpọpụ ntị kụrụ ihe ntị ejiri nwoke dị otu a eme odogwu o chefuo omenala ya omenala eji mara nwa afọ wee soro ndị mba a kpọpuo ntị kụrụ ihe ntị were zawazi odogwu n'obodo ahụ ụbọchị ọbasi bi n'elu ga-emere ya ebere ya lọta n'obodo amụrụ ya burukwa ya bụ ihe ntị ma kpaa isi ka nwaanyị were zọchie ndị mụrụ nwoke a ga-ajụ ya nwa m ịbụ onye ịbụ onye ugbu a ile anya na onyonyo nke Nollywood dị na Naịjirịa ụfọdụ ụmụ Igbo na-ejizi ịkpọpụ ntị ịkpa isi ka nwaanyị ma gbutukwa ịba ha na-agazi ije ka mkpi a gọrọ arụsị ịjụọ ha ese a chọrọ ime ka ndị bekee ha chọrọ ịbụ ndị ọcha ị mara na mmadụ ịnụ ọfụ ise were ọfụ ise hanye n'akpa ma ọ maghị ihe ọfụ ise pụtara bụ ikwe igbo ozu ihe ọnụ ka ọ na-eme ka isi gbanwuo ndụ gị iyirizie efe onye gba ọtọ ọkara gị mma maka ị chọrọ ịbụ nwa bekee chai eji ụdị ịla n'iyi a eme gịnị ọ dị mma nke a bụ asụsụ na omenala Igbo tara ntu agba nke mbụ biko gedo ntị ịnụkwa ihe mere na agba nke abụọ aga m akwụsị ebe a ọ wụ eziokwu ana m achọ ka ị gbanwee ndụ gị kpọmkwem sụwa asụsụ eji mara gị mana ụkwa chara oge ahụ daa oge ahụ bụ aja ụkwa nke ọzọ bịa bụrụ ụkwa daa n'ụbọchị mmemme eweliteghị ụkwụ maka ụkwa daa ọ na-adị ihe dị ka ofu izu ụka maọbụ izu ụka abụọ tupu ya ere. Gịnị ka m na-ekwu? Ihe m na-ekwu bụ mgbe chi jiri hụ ebe onye bụ ụtụtụ ya isizie na ị chọghị ịsụ Igbo na ọ bekee ka ị chọrọ ịsụ, nke a bụ okwu aka gị maka uche bụ akpa onye ọbụla nya nke ya. Aga m akwụsị ebe a maka ihi na elewe otu ikpere ụkwụ si acha ntụ ntụ mmiri eji asa ụkwụ ga-agwụ ka ọ dịwazie mgbe onye ohi ga-akwa nna ya ka a gaa nọ gaa chọọ ihe anyị furu efu. Ndewonu, asụsụ na omenala Igbo ga-adị. Okay,
ka jobo ha di choke oye moja aja le zonto ya ga ka jukwo bi omo ma gujo bara kwaka ya tin na Chineke obi ko bia ya no go ni da ode ya ni uto go ke ya ha ni ya no go da ya gba ha do mara